Ndị be anyị ụtụtụ ọma nụ. Ka anyị kwụsịnata mkpọtụ tupu anyị ga-ebido. Nke a nọrọ ihe gbasalụ ụmụ nwanyị ebe a na-eje anyụ nwamịrị. Biko anyị na-ayọ ihe nji ekwu ya etu nsi ekwu ya bụ ka anyị ghọta. Anyị na-ayọ ndị niile kpọ ụmụaka a na-eje ebe anwa ka onwe okenye so ha n'azụ. Onwekwene ndị nke kpọkwa ụmụaka okenye, ndị nke ndị oyibo na-asị challenge dị agha, ka o nwekwa onye so ha were jee. Ihe nji ekwu ya bụ oge agbasa na ụka 12 ebe aha mmiri na-eju n'ala niile, mmiri adị apụ. Akpọba ndị na-afụ ihe gbasara maka ya, ndị plọmba. Ihe a na-ewepụtasị na ya abụrụ ihe ya atụnye na ya. Unu ghọtara ihe m na-ekwu? Ọkwa unu ghọtara ihe m na-ekwu? Ka mụ eje kpọrọ ya aha. Ihe a na-ewepụtasị na ya abụrụ ihe a na-etinye ebe anwa. Ka anyị were ire anyị gụọ eze anyị ọnụ. Biko nụ, ndị ihe a na-ekwu ihe a ọ naghị eme n'ụka 8.